mgbe m na-etolite wee mara ive wee bido wee tobe ejewere m akwụkwọ jee lide akwụkwọ ruo na praịmarị 4 nwanne m mama na-akpọ Boniface Nwankwọ nyanwa dutere onye kpọrọ m bọyị maka na adị m calculative bụrụ nwa maara ive so n'uche nke oluo na mmemme ọfụma ma njebe bọyị na nje biznes na mmemme ọfụma so o wee nwere onye achala na-achọ nwa bọyị a na-akpọ Chike Ọkadigbo nwa achala o wee kpọrọ m bọyị anyị wee jebe wee luo Central African Republic a na-emekwa ọfụma ive niile na-agazi ọfụma nwezi ebe olulu agụ egwu ebe enwe ka agụ egwu ahụ si wee nyewezie m nsogbu maka na nne nna m tili egwu nne m talụ nne m tili egwu nna m nwa bụ Ozemene tili egwu nne m tali nni enye bụ Igbo n'aka mụtala ọkụ agụ tili egwu egwu dị m n'aka nri dị m n'aka ekpe mama amaro o wee lusie mgbe njebezili ya bụ bọyị wee zuide anya bụ abịa nwezi ebe olu ya bụ agụ egwu wee bịa wee bulu m wee bọọ ọbịa wee nọ anya ọtụtụ mgbe wee pụta ya bụ Chike Ọkadigbo nwa achala wee dulu m dunege m duneta m amanuke ụfọdụ na-ekwu si na ọ bụ dibịa ma m ụfọdụ na-ekwu si na ọ bụ egwu ma m wee sị na ive ọbụla bụ uche Chukwu na ọ ga-eme n'ime ndụ m ọ terozi aka obuke mgbọsị m nọ n'ụla na-alalụ ụla wee bụ ụmụ ikolobịa na-asa na nlọ babụ ụmụ ikolobịa wee bịa dulu m na nlọ ụmụ ikolobịa nwechala akpa obi ịmago ndị na-adị ka ndị warrior ndị bouncers mago bịa kpụrụ m nne m nọ n'anya bụ nlọ wee na-ebe akwa si barafụrụ ya nwa ya so wee kpụrụ m wee galide wee lute ebe dị ka obi eze wee na-anya na ya bụ ezi ebe a wee bụ ndị ochie ya nne m ochie ma nna m ochie ndị avụ tili egwu avụ mvụba ka wachichara ekpili n'aka wee si ụmụ ikolobịa na bara ama aka nna m Ozemene avụ m nna m Ozemene n'etiti ba o wee kpọọ m na-eche si m na m bụ nwa na-akwa na anụ ive n'oge ezu okwene ka m bulu egwu nwe ọ deselu m ka m tive egwu ka m ziwe ụwa ozi ọma o wee chile ekpili wee chịa m n'aka ebe ni ka m ji wee teta ụla wee bido egwu ebidolu m egwu nwe mgbe m bidoro egwu nwe mkpụrụ ụbọchị m bidoro egwu nwe o nwere onye na-ekwelu m